Efuru kesi Mmuo Mmiri afụrụ anya. O nwere ife ndị oyibo na-akpọ tedious. Ihe tara akpụ. Kesi e ga-ata akpụ, ọ ga-adị tedious. You know why? Because other native doctor nwere gịnị nwere shrine, nwee nya call center, nwee ebe a na-akpọ kuchi. Mana Mmuo Mmiri afụrụ anya elegharị na manya na compound from ebe ekobere akwa red. Nere everywhere. Onwe ha shrine. Just like a bishop with our parish. O wee bụrụ na mmiri na-ehuru onwe n'ụrụ. Mmiri na-ehuru onwe ehu. Nọrọ onwe ofu ebe n'ụrụ. Nya ude ngwọ. No aqua red. Nothing. Normally ụdị mmiri a bụ jilodo ga-agbata mmiri ahụ aka. Ewere hanging bridge mma ebe ahụ abụrụ express. O wee bụrụ na mmiri n'ụrụ. Ka Mmuo Mmiri ji wee mere chi. Guy hapụchakwa na na-eme ya na nna onwe ya ga-abụ ọ bụ ụdị reality ọ ga-abịa eme expose like this. Ịnenecha ya odoga ya ha na amamikpe adịghị native doctor at all. Amamikpe adịghị ndị native doctor at all. Ndị amamikpe dịrị gị bụ nwa bizagon dị ka gị nwere eje ebe a. Ndị amamikpe dịrị bụ nwa bizagon dị ka gị nwa na-atọbi n'ụlọ ndị native doctor, na-atọbi n'ụlọ ndị pastor. Because gịnị 99.9% of members or clients or subscribers of native doctor or Ezewai, they are all Christians. Eje Friday, eje gwọrọ ọgwụ. Sunday, eje Thanksgiving. Friday, agwọrọ ọgwụ. Sunday, eje Thanksgiving. Na confuse where Chineke. Always like a miracles we make coincidentally. Coincidence. Maybe no gakara erugo. Oge akara erugo for miracle to take place. Or Mechuku yeji retegi. O mezie. What be another glory. Give us Jeroka on Sunday. A brutal Thanksgiving and what be Megane Jeburu Fada. Owene soku. Owene Megane. Owene soku na waga ijere Thanksgiving no ka dibe na bamba ni were na Thanksgiving mje nye fada nye pastor mana mo ruru ọrụ iwe ga through 99.9% of people who visit native doctor, they are all Christians. To me, and when me mburu governor, my blame the native doctor or subscribers, because everyone on social media about an ajahike. Iba my hair, or you be man boy share the video share because I'm not jahecha or wherever no hair share, no share, no like. No comment. Ome one day the same thing. Ome one day the same thing. No, you know how you begin. You would begin. You would even pitch here on where that refuse because we want to encourage us. We want to encourage. So, Niba handed Dibia. This is position Akaraka. I'm going to forgive when I shrine. I'm not forgive when you wear shrine because there are more way who I go. Today, ibebem wabom nike agwanga na agumo jara ahia na aguma ha arụ boseke probably na ibere boseke ngwa na ha arụ no mbose nkwo iboso bere ya bese mbose nkwo nse na obo nkwo obo data nkwo na ewere nkwo ukwu nwe nkwo nta na enwere eke ukwu nwe eke nta ibe nse na ewere eke ọgwụ ndị Bible ya na-akpọ eke ọgwụ nye eke a na-akpọ high ndị ụka na-akpọ high mass. Yeah, actually, the mass. I was saying normal mass. What's the person about high mass? All the phenomena. And with a cuckoo, where kenta. So, our Barambu Dibia, how a bomb, Massia, no Bosaguaja, Roro, Bune cuckoo. I just say, why is it about the money here? When they measure Barakataba. See, yes, I remember Barakataba, any part of the money here, Katabo. How was the request? Naba, Bosse cuckoo, a broom the request, make it. Jebujerechi.
Hey, guy, I did tedious. Tedious. I'm a so evil. Tedious. Oh, tarabo. I'm gonna forgive you when I shrine. What of when you went a shrine? Bishop without parish. You need to get a mouse up and down. Come, mobile pastor. More on more pastor under the acquire GU. Mamuto Ludo, child, Bible. Now, I say go now. Nigga, which one nature. Yeah, accident is on the way. Nobody better pocket that. But do one accident. Never. The China. The China here. Other China here. Who's on them everywhere? Them and hey, booty better have nothing like accident. A bug the buffet speed limit. Camera say bangam, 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 bangam. You got war on a government. Camera will regulate your speed limit. You got that. So, Bishop without Bishop without parish kaboom, native doctor without shrine. Mmuo Mmiri one day woge. He has na jeba ga mena 13 video ni see under one day. Na getting game no den na baba. Ogwa comment na ara ahụ nwete. So, onye fuck up. I gave them make onye analysis until another breaking news abia. You got that. So, another breaking news have a pota. Oba na pota ha. I gonna adore see the oku. You got that. Dog the ha na unu manam. Everybody hear no wa. You went so. Again, aka. Another breaking news we pota. Okongu di be we so. Na you get them udo gachi. Na deputy governor ka abagare. I got a process of email Okongu di be the video. Mmuo Mmiri Mmuo Mmiri go ji buy. Hey, Chineke God. Mmuo Mmiri boni. Hey, what Okongu? Chefu Okongu. Hey, oh, they get a Monday, get that. Another breaking news. Oh, they get. I am an agent and go to major. I talk away breaking news. Yata, ye machine came Mmuo Mmiri Afraya. And we get and get the Boski. Separate conference, Dolly Gwen. Okay, want to pen. Now was under man against a weapon.